N'obi bụ ekene m unu asị m nke onye chi na-agazili ya na unu amago na anyị abịakwana ka anyị si abịa mgbe mụrụ nze m ọzọ ezi m ya adịla anyị mma na eke na oye na afọ na nkwọ etaga ebe ọ bụla ị nọ na-anụ unu m ihe ọma ya emere gị m wee na-ajụ na o nwere nwe vidiyo anụ ị na-afụ kịta etiri m ya na abalị ịtọ gara aga mana the video bịazi bịa na-enwe mixed reaction and some feelings towards it maka na onwe ndị bịa buli ya n'isi nwee ndị si na m akọtaghị ihe nkwu nwee ndị si na m ekwuteghị ihe nkwu wee na-ajụzi na kịta m pụtazi kịta ihe anyị nọ kịta bụ ihe a na-akpọ open discussion and conversation. Mma like ọnụ ka itinye ọnụ na kọmentị ihe a ka ị malụ itinye ọnụ na ya ka ị malụ onwe ha bụ ihe a na-eche ikwu na bụ out of experience from my own experience ka m na-agwa gị from my own experience na ihe witness go in my small life m bigo n'ụwa ihe witness go from opportunities and some things. Now gee ntị ajụ m ajụ sị na n'ime vidiyo ahụ enweghị nkwu sị na ndị Imo na-eme ebuteli ndị Igbo anyị ajọ afa whereby na emego m oyi ndị mba ọzọ na-abụghị onye Igbo along the discussion nke nwaanyị wee sị na ihe iji wee bịa m nso bụ na ọ dị ka ndị be anyị ndị asụsụ be anyị adịghị ngala ọnụ ka ndị Igbo wee sị ya ka ihe jikwe maka ihe ahụ akwa njakịrị ka anyị na-ama ọ sị m na mfili elu na ndị be ha dị cheap njelu n'Imo steeti ka ndị je nụọ nwaanyị na ha na-afụ ihe na-aga n'Imo steeti na ha na-afụ ka na bride price ha na-agbago wee sị ya ọhịa ifu ọ sị m mgbachie nkịtị kịta gee na ntị ka unu na-anụ enwelu asịghị m na mbịakwa na da vidiyo wee na-asị na ezinụlọ niile abụghị ofu o nwere ezinụlọ ya abata egbuole gị ihe na nkenke nkwa ezinụlọ ya abata asị gị na ihe niile a ihe emezi ya agwalụ gị ụzọ ihe 5 ihe eme ụfọdụ ya pụtasị gị na ihe na-ese aha agụlụ gị na ọdịcha mkpa n'ihi emezuchi ya wee na-asị mba na anaghị akwụcha ụgwọ isi nwaanyị akwụcha nke izizi nke bụ anaghị anụcha nwaanyị anụcha ịghọtago imela onye ike dị gị ndị be ịbata na nke ha fụ na onye oge anyị nwoke agbakwa na mbọ ka ewepụ nke a ka ewelu nke a tinye nke a ka ewee mezue nke a welu nke a tinye nke a ka ewee mezue nke a ịfụ na ekwekọrịta ya ọnụ nke ahụ aga ịghọtago kịta gezie ntị na ka ị na-anụ anụ Igbo anyị nwe Abịa Anambra Imo Ebonyi na Enugu ọhịa ya agụta sị gị na ha bụ ndị Igbo anyị bụ ndị Igbo hapụcha ndị ọzọ na-asị na ha bụ ndị Igbo mana anyị ma nwekwa ndị na-anụ Igbo na-abụghị ndị Igbo mana agụwa ndị Igbo gụwa Easterners and Middle Belt anyị achịkọta nwe ha ọnụ kwanyela anyị onwe anyị na anyị niile bụ ndị Igbo maka na anyị niile na-eme almost ofu omume maka na anyị asụkwa anyị na-aghọta onwe anyị kịta from that experience and conversation m nwere wute nwatakịrị ahụ ha nwa na-afụ social media ha na-afụ na mgbe ọbụla asị na Imo eme nka wee na-akọwasịkwa na ezinụlọ niile abụghị ofu ka m si wee kwuo ya mana ụfọdụ ndị egeghezi vidiyo m niile ga-enecha ya apụtakpụrụ m nọ na nji wee na na-egeneralize Imo steeti niile na-akọwasị ha na Imo dị expensive na mme nke a na nkwue nke a na m ekwujọ wee na-asị ha mba a na-akọwasị na ofu aka lụta mmanụ ozuo aka niile anyị niile na-afụ ụzọ o nweghị m kwuru sị na ezinụlọ niile abụghị ofu mana o nweghị ihe eji wee malụ ndị enwego ihe a bụ ndị mekata sị na ọ bụ ọzọ ihe ọfụ nnọọ ka ha si eme echefuzi sị na ogoro ka ha si eme ahụ na-enwe ndị bụ ndị ezigbo mmanụ o dipendị ebe Chukwu nna bubatara gị ya na ebe lọv butere gị wee na-akọwasị na
ịbata ana Igbo anyị si wepụ okwu na na-egeneralize everybody na na-egeneralize nke a. A sị ka ekwu biye ka ọ bụrụ okwu a na-ekwu ekwu. Anyị niile ma na ihe gbasara nwaanyị Imo ejighị ya egwu egwu. Imo ejighị ihe gbasara nwaanyị egwu egwu. Ite ha na ebido ha n'ihe isi nwaanyị ndị Imo steeti. Sọsọ na Chukwunna azọrọ gị ọ na ịbata family dị mma, family that are willing to comply and understand you. Nyawa bụ na nyawa ihe ebiele gị na nkenke. Iti isi n'Abia steeti. Iti isi n'Abia. Ndị Abia steeti a na-akpuchi nwaanyị ha n'ụlọ. Ụfọdụ ha na-akpuchi nwaanyị ha n'ụlọ. Ị akwụgide ihe isi nwaanyị ahụ kwụchaa before akpọpụtara gị nwunye gị ịkpọrọ nawa. And inwe a little experience about Abia and some of them mana 80% of them anaghị emechi ihe nwaanyị n'oge. Amaghị m ihe ha na uchichi ji mana ha na-alike ka chi jie tupu emetọpụ ihe a na-eme. O nwezikwa ihe asị m na ihe a open conversation. M na-agwa gị out of experience. Ị bịa na Anambra, ndị Anambra nwere ike ibido anụmụ nwaanyị 12 nke ife. Ise ka ịzọnye okwu na eze ka ịpụta emechana. Onye ọbụla anaba. Ihe a nwere ike before ịmalụ ihe ndị afụzi ebe a bụ ndị na-aṅụ mmanya. Asị gị na agbachakwana nkwụ, emechakwana nka, emechakwana na o mezugo ka aṅụba nkwụ na-aga. Nyotago mmanya ya aṅụda aṅụ, mmanya ya ebute ya aṅụ aṅụ. Ihe a mekwa ebe family ya abata. Asị gị na ya iji ụgwọ regista, n'iji ụgwọ nke a, n'iji ụgwọ nke a. Asị gị na ọ bụrụ na ịtụghị ụtụ nke a na onwe onye abatabu unu na agbamnkwụ unu na ihe abatabu unu na akwamozu. Mụ na gị na bụ mana ọ dị na Anambra steeti. Na onwe flag a ya enye gị ihe etinye n'isi bụ unu wee mma na ijighị obodo ụgwọ na meeting ị nọ na ejighị ụgwọ. Ọ na-eme eme na Anambra. Mụ na gị na bụ maka nke ahụ. Ị bịa n'Enugu a sị na ụmụ nwaanyị Udi na-aṅụ ajọ nkwụ. Ụmụ nwaanyị Udi ha na-aṅụ ajọ nkwụ. So ị na-akwado anụmụ nwaanyị n'Enugu. Ọ bụrụ Udi ka ịba, ị na-ebinye ụmụ nwoke ha 5 gallon mmanya. Na-akwado idosara ụmụ nwaanyị 15. Mana ịdabatakwa n'aka ndị ọjọọ, ihe niile ha dị n'isi nwaanyị ihe emegide ya mekpọọ ya ọkụlụ ọnụ. Nwekwa ndị ya abata asị gị nna ebe kwugoli ụgwọ isi ịmago mee nke a kwụta ụgwọ nke nna kpọrọ na wa. Ọ dị n'ebe niile a na-eme ya eme. Nwetago asị m na anaghị akwụcha ụgwọ isi nwaanyị akwụcha. Ọzọ dị ka ịbịa wee bụrụ Ebonyi ama ha na-emeshọ nke ha. Ụfọdụ na-eme emeshọ nke ha na anọ n'inwe wee na-asịkwa na ọbụna onye si gbasie mbọ ike mara ebe lọvụ bubata gị, mara ezinụlọ ịbata na ya. Ebe ọnwụ na Chukwu si gị nọrọ ịfụ na ịma mmenwu ihe dị na ya. Ịgwa ndị ọgọ gị na ịma mmenwu ihe dị na ya. Anaghị amụ mmadụ ụdọ n'olu si ya na anaghị emechi ihe niile dị n'isi nwaanyị. A sị m na anaghị akwụcha ụgwọ isi nwaanyị akwụcha. Ịghọtago. Maka ndị na-asị na mkpụrụ Imo steeti nọ na aweta ma na-ekwu maka Imo kene. A sị m na onwe ihe obodo ya emekata ejize ya mara ha. Onwezi ihe bụ na onwegoro ihe bụ na emere ihe ka esi eme ya mee ya ọ dị mma na ndị ọzọ ya asịkwa na ọ na ka ọ dị. Biko Igbo bụ Igbo. Asị m ka m kwuo na ihe ọbụla gbasara isi nwaanyị, gbasara ego akwụmụ nwaanyị, anụdị anụghọ dị, anaghị akwụcha ya akwụcha. Ịghọtago. Bụrụ Anambra o, bụrụ Enugu o, bụrụ Imo, bụrụ Ebonyi, bụrụ Abia steeti anaghị akwụcha ya. Mana ihe anụnwụ nkwu bụ out of experience and conversation ị nwego with ndị mmadụ. Ụfọdụ nkwa nke nwaanyị ya apụta fụ na ha like gị mana ihe ndị be ha na-asị gị kwụwa dị too much. Ifu nwaanyị agbapụ solu nwoke nawa. Ọgwa ndị be ha mgbe unu dị ready di m abịafụ unu. In the process of that, ihe mezie ndị nke nwoke a wee sị na ihe akwa nwaanyị mekpọ ihe niile aya eme na ndụ. Ifu mgbe ahụ aya akwa ozu, aya agba nkwụ. Mgbe ahụ ọ bụrụzie na maka na esetụlụghọ ihe kwesịrị isetụlụ on time. Ya bụ ihe wee na-enyezi nsogbu. Biko ị chọrọ ije nwaanyị
mba ọbụla ị na-aga fụ na ya bụ ihe nwere ka o si dịrị gị, nna apụtaba ọ bụrụ ihe ha emenwu ịpụtaba ọkwanụ nke ya emenwu kpọrọ ndị be unu, kpọrọ mmadụ one ma one dị aṅaa unu eti ya isi emewu ya ka esi eme ihe. Maka na ekwu m na mbụ, biko, maka ndị na-akpụ m n'ọnụ si na nkwu si na ntịkwasị na asịghị m nsị, anaghị akwụcha ụgwọ isi nwaanyị akwụcha. Enyekwanụ gị list fụ na list iburu ibu, a na-enwe most of the list na-adị negotiable. Nnachi ya bịa ndị ọgọ gị sị ha nna nkwa nke ahụ ma mmenwukwa nke a na agụzara gị n'ime ebe na list edere gị, edere gị list 20. Some things dị adị useless, some things dị ebe a dị useless. Ịghọtago? Ịsịkwa na emecha ha ncha na iji ego imechaa ya, ọkwa na ihe ha emecha ya enwe nke a na-ewere, ọ bụrụ nke enwe nke a ya ewere, ọ bụrụ na ede nke a 10,000 enwe ike si na ihe iji 5 ewepụta 5 ebe a, wepụta 3 ebe a, wepụta nke a na-eme ya. Nke ọbụla ede 10 si na ihe ya akwụ 3, nke ọbụla ede 20 si na ihe akwụ 5. Ya emegide emegide o zuere gị emechapụ. Igbo asị m ka ntị ya ọnụ na anaghị akwụcha ụgwọ isi nwaanyị akwụcha. Biko nụ dododo ka ọ dị n'ụbọchị ọzọ. Nwezigbo ihe ọzọ inwe ikwu maka ihe anụnwa nkwu, tinye ya na kọmentị gị. Ana m agụ kọmentị unu, nna afụkwana ya, nna replai kwanụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ anyị ewekwa anọda, anyị eji tọpik ọzọ na chiata mbọchị ọzọ. Unu anụgonu?